Ike niile nke eluigwe ṅụrịbanụ, igwe ndị mmụọ ọma niile kwebenukwe, gọrịbenụ, ihe okike niile nọrubere ukpo eze Chineke. Jesu Kristi eze anyị ebilitego, bubenu opi nke nzọpụta, ụwa ṅụrịa n'ekike gị na-amụke amụke, were ihe nke onye eze gị chawapụta. Kristi emerigo, ebube jupụtara n'ime gị, ọchịchịrị enwekwaghị ọnọdụ n'ụwa, nne dị asọ bụ ka ṅụrịwa, na-egori n'otito, ya bụ onye nzọpụta ha n'obilitere n'ọnwụ na-achakwasị gị, ka ebe ha niile jupụta n'ụzụ aṅụrị, na-azaghachi nnukwu abụ ndị nke Chineke niile. Ndị enyi m ọma, mụ na ha guzo n'ihe ha dị asọ, soronụ m n'ịrịọ Chineke ebere, ka onye nwe odibo ya na-ekwesịghị ekwesị grasị ya, iji kwukwa otito Paska ya. Onye nwe anyị nọnyere unu, nọnyekwara mmụọ gị. Welitenụ obi unu elu, anyị ewelitela ha n'ebe dị nwenu nnọ. Ka anyị nyenụ dị nwenu Chukwu anyị ekele, o kwesịrị bụrụkwa ihe ziri ezi. O kwesịrị nnọọ ka anyị were obi anyị niile, mkpụrụ obi anyị niile na olu anyị niile na-eto Chineke na-anaghị ahụ anya, nna jike niile, na sọ otu nwa ya dị nwere anyị, Jesu Kristi. Maka na Kristi ejirila ọbara ya gbata anyị, kwụchitere anyị ụgwọ njọ Adam n'aka nna dị ụwa tụ ụwa. Ihe a bụ emume ngafega anyị, mgbe eji egbu Kristi ezigbo nwa atụrụ, nke ọbara ya na-edo ụlọ ndị niile kwere n'asọ. Ihe a bụ chichi inu, mgbe ịzọpụtasịrị nna anyị ha, isiri na abụmohu tọhapụ ụmụ Izrel, duru ha ụkwụ kọrọkọrọ, ha kụfee osimiri. Ihe a bụ chichi inu, mgbe n'ọkụ kposara ọchịchịrị nke njọ. Ihe a bụ anyasị inu, mgbe a na-ahụchapụ njọ ndị otu Kristi nọ n'ebe niile, zọpụta ha na mmetọ niile, kpọbatakwa ha n'ọkwa grasị ya, ọnọdụ ha na-abawanye narịmasọ. Ihe a bụ chichi inu, mgbe Jesu Kristi dọbiri ụdọ igwe nke ọnwụ, si n'ili bilite n'ebube. Gịnị bụ uru ndụ gara ịbara anyị, ma sị na Kristi abịaghị bụrụ onye nzọpụta anyị? Nna anyị na-eleta anyị adịkakwanụ egwu, ka nnukwu amara gị si karịa nchịkọta, naanị maka iji gbapụta nwa ohu, ka ijiri ha nye nwa gị. O mmehie ihu ọma, o njọ dị mkpa anụ Adam metara, nke ritere anyị nnukwu onye mgbapụta dị otu a.
uchichi dị ngọzi karịcha ibe ya, Chineke họrọ ya ịhụ ka Kristi si na ndị nwụrụ anwụ na-ekulite. Akwụkwọ nsọ kwuru banyere uchichi ya sị, uchichi ga-efo dịka chi, ọ ga-abụ ihe m na aṅụrị m. Ike nke uchichi ya dị asaa, na-achụsasị ajọ ihe niile, na-asachapụta mmehie niile, na-eweghachite amaghị aghụghọ, na-ewetara ndị nọ n'uru obi aṅụrị. Ọ na-ewepụ akpọmasị, na-ewetara anyị udo, na-emeda ngala nke ụwa. Ọ bụ uchichi a gọziri nnọọ n'ezie, mgbe eluigwe na ala jikọrọ aka gbaa akwụkwọ, abịakwa dozie agbata Chineke na mmadụ. Ya bụ nna nke eluigwe, n'ime aṅụrị nke uchichi ya, nnabata aja otito anyị na-ehunyere gị n'anyasị ya. Ọ bụ onyinye pụrụ iche nke ụka gị, narị ọkụ Paska nke ya. Ọ bụ ire ọkụ kewara ha ekewa, mana ọ danyụghị adanyụ. Ọ bụ ide ọkụ na-ebike na nsọpụrụ nke Chineke. Ka ya na ọkụ nke eluigwe gbagwa na-enwu n'ike n'ike, ka ha kposaa ọchịchịrị nke uchichi ha. Ka kpakpando ụtụtụ na-enweghị ọdịda kwudiri ọkụ ha ka ọ na-enwu. Kpakpando ụtụtụ ahụ bụ Kristi, onye siri na ndị nwụrụ anwụ pụtakwa ọzọ, bịa chakwasị ụwa niile ihe udo ya. Nwa gị onye dị ndụ na-achị ebebe ebebe. Amen.